mkpọana ọkwa ọjị agbana nọdụ na Nnewi ọkwa ọjị eke ọrụ eri alụsị nwe nnu asị ngụ na-ekwe ọjị ogbu ama ọbịa na-ekwe ọjị donu na-ekwu ndị bịa na be m ọbịa bịakwa na be m ọrụkwa ụmụ unu Nnewi mgbe sị na ndụ anyị niile ya adị n'otu ndụ nwa m ya adị ndụ ezinụlọ ya adị ndụ ezinụlọ niile ya adị n'otu chakwa nwa ezụkwa ya onye sịkwa na anyị eruru afọ anyị tarụ a sị na onye ahụ ebu ọkụ ụzọ jee na-akpọ ụla o Chineke a sị na ndụ anyị niile n'otu n'otu ọmaka ya emere anyị akwụkwọ na anyị akwụkwọ ukwu ya ekpokwa anyị na iji azụ ukwu ebu na anyị egbu ebunu ife na-ebere onye egbu nwe mgbu nwa ajụ anyị efughị ọfịa na asịbe anyị wee gbuo ogeri okwu anyị egbuwu nze mgbe anyị jidekwa ọfọ wee kwube lụọkwa ya egbuwu ụdị ọkwa ebe jeburu ọkọ mmadụ dinta agba ya amadụ dere ebuje ọkọ naọzi egbe ka ọnwụ Chukwu ifedo mma ka ihe emere anyị ogologo ndụ ahụ isi ike alọ ji alụ ede Chukwu edewe na ndụ osisi akpụ onye dị ndụ emeghị ife ọgbọ emere ndụ isi akpụ ka ọ dị Chukwu ya doro anyị etu ahụ anyị ahụ asọwa ekulu ọma na ọdọ a sị Chukwu edewekwa okuke ike dewekwa ọmụma anyị ewee na ọmụma na ya ahụ eke na ya ahụ crankshaft donu ọ ya makwa ya bụ na anọkwa n'ọnụ ife ọ eri akpụpụterie ka ọ dụ na anyị mma niile n'otu n'otu asịkwa na ọkwụla iche anyị nire n'ụkwụ ya ejie ọbụla ya nwudere anya ya akpọ ya ọbụla lụta nwa nwa ọzọ nkwari ya ka o nye ekwebelube nke zieba na nke ụkwakwa ya anụkpa anụkpa nke zieba na wee chikwe omeka mmadụ ọ ya eme onwe ome anyị ma ọ hagharị ọha aha na onye isi na-awaji agwelu nke eche ogbu mmadụ ọ enwewu nke ọ sịrị akwa ya chara aba na nke ime donu dewekwa anyị Chukwu na mkpụ na agbana na ọfọ dewekwa na anyị chekwe na anyị chekwe na gị jee iche akwa atagata iche na oke na oke echetacha ife dị na mkpụrụ unu ya emere anyị ya unu ya emere anyị ya mere anyị ọ gaga unu emekwa unu ọhụ na-ekwu na ọfọ na enu oyi